N'oge na-adịghị n'ebube n'afọ nke abụọ nke ụka, oku a na-akpọ mụ na gị taa bụ oku ịma ihe ị na-achọ mgbe ị nọ n'ihu Chukwu, oku ekpere, oku okwukwe. Mgbe niile anyị na-abịakwute Onyenwe anyị ka anyị gosi Chukwu na anyị nwere ezigbo ntụkwasị obi, anyị nwere okwukwe na anyị bụ ihe anyị na-achọ, na anyị makwa na ebe anyị kwesịrị nweta ihe anyị na-achọ. Anyị na-arịọ ya ka ihe mere Bartimeus n'ụbọchị nke taa mepere anyị ụzọ, ka ndị kpuru isi na-ama arụ n'ime mmụọ ụzọ, ka Chukwu nara otuto n'ọnọdụ anyị niile, ọkachasị n'ebumnuche ka anyị bụrụ ya taa. Anyị na-achọ aja misa maka anyị niile nọ n'ebe a, ebumnuche anyị ndị yọrọ aja misa dịka gụpụtara anyị ya, ka anyị gbakwunyezie ebumnuche anyị ndị ọzọ. Iji kwadozie onwe anyị nke ọma maka ihe obi nke anyị asọ, ka anyị kweta na anyị mehiela site n'ikwupụta njọ anyị.
Chineke pụrụ ihe niile, onye niile bi ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị were obi ịhụnanya na-eme ihe ị gwara anyị, were tosi iketa oke na ndụ nke ị gwara anyị na mmụọ. Anyị na-arịọ gị ka site na ndị nwe anyị
nsọ ha na-ahapụ Jeriko, otu onye arịrịọ kpuru ìsì a na-akpọ Bartimeus, nke pụtara nwa Timeus, nọdụrụ n'akụkụ ụzọ. Mgbe ọ nụrụ na ọ bụ Jesu onye Nazaret na-agafe, ọ malitere iti mkpu na-asị, Jesu nwa David, mere m ebere. Ọtụtụ mmadụ bidoro ịbara ya mba, na-agwa ya ka o mechie ọnụ. Ma mgbe ahụ ka o tibere mkpu nke ka nke sị, nwa David, mere m ebere. Jesu wee guzo sị, kpọtanụ ya. Ha kpọrọ onye ahụ kpuru ìsì si ya, obi sie gị ike, kulite, ọ na-akpọ gị. O wee hapụ akwa ọ ghara n'ahụ, wulite elu, wee gakwuru Jesu. Jesu jụrụ ya sị, gịnị ka ị chọrọ ka m mere gị? Onye isi ahụ zara sị, nna m ukwu, mee ka m hụkwa ụzọ ọzọ. Jesu zara ya sị, ngwa lawa, okwukwe gị azọla gị. N'otu ntabi anya ahụ ka o bidoro hụwa ụzọ, bịakwa soro ya na-aga n'ụzọ. Oziọma ka o si n'ụwa. Ka anyị si n'oziọma anyị nụrụ nweta mgbaghara nke njọ. Amen and amen. Are you happy today? Are you sure you're fine? You're happy. Anyị na-enye Chineke ekele, onye mere anyị nnukwu ihe. Onye bụ ọma, ọ sị, aṅụrị juru anyị obi. Ọ bụrụ na aṅụrị juru gị obi, mere ya otu ihe, Nwachukwu. Ọ bụrụ abụ a na-adị apụ, ọ ndị aṅụrị juru obi na-adị apụ apụ a. Ama mmekọtụlọ dị apụ mbụ. Ọ sị, otu o si masị Chineke, otu o si masị Chineke, otu o si masị Chineke.
In the seventh reading of Hebrews chapter 5, one following. Amen and amen. Let me begin from this seventh reading of Hebrews chapter 5. High priest. Now you can ask yourself, already checking in Luke chapter 17, verse 14. But Jesus of Luke 17, verse 14. Go and show yourselves to the priest. Many of us have lost taste and sense of sacramental reconciliation. Before when you can say to go and confess your sins before a priest, it doesn't make sense. I confess directly to God. After all, James 5:16 is saying, confess your sins to one another. Are we in James 5:16? And that James 5:16 that was saying, if you're in trouble, pray. If your heart is in praise, if you're sick, then sin has to do with sickness. Called the elders. And that's elder with that power to absorb you. Oh yeah, if you go to Galatians 6 verse 1, or see if a brother is caught on transgression, the righteous among you should give a restore him in the spirit of forgiving gentleness. Yeah, but you money were if you have read Leviticus chapter 19, 20 to 22, or saying if a man lies carnally with a woman, instead of that man to be put to death, give it that man again, or see, go and read Leviticus 19, 20 to 22. Sacrament of reconciliation. Or saying that man should offer gift of ram offering to the Lord through the priest for the atonement of his sin, so that that man will not be condemned. The reading of Hebrews chapter 5. That whenever you're going to him through a priest, through sacramental reconciliation, go in faith. And that is where the Gospel of Mark, chapter 10, 46 to 51, is centered on Jesus, one David. Beginning, do you have that faith? In the sacrament of reconciliation, you must have that faith. Now, we are focusing attention on Bartimaeus, who was in Petan, which reminds us of the vital needs to have faith, to pray with confidence, pray with faith. Mark 11:24. Anything you ask in prayer, believe in it. If you ask and believe in it, is what I will do for you. Amen and amen. Now, Bartimaeus,
solve one problem or the other. But Bartimaeus is blind. Manon Jesus one day feed Megani. Among when my European every Juno, on a Timpua, or when then I want to see a you can ask yourself, can this situation end on me? Can he want to shut you up? Can he want to clap you down? Can he want to subjugate you? Can he want to suppress you? Family, you're married, your friends, your club members. All you are here with a reason, you must have intention. You must have an intention. And that intention, when a distracting factors, not to be connected with God. Amen and amen. Because you are in great need and we're distracting factors. Instead of preference, the power of God. Your greatest friend, your best friend who about you. And beginning, demoralize your faith in God. If this, remember, Caesar, or do other friends in the beginning? Come on, his greatest friend, Brutus. I'm afraid of my friends, even you. He came and things fall apart. In your moment of spiritual encounter with God, your greatest friend, your secret keepers could do what? And with that possibility for them to be a thorn on your flesh, do not fight back. Focus on your mission. Amen and amen. I remind you of John of Matthew chapter 14, where Peter said he is above human. When he heard the humans around him, we are surprised that even Peter could walk on the water. Ikuku started tormenting Peter. Ebelemini started tormenting Peter. But Peter was focused on who? On Christ. Just as he had they allowed that. Have mercy on me. Just as Peter, come. And Peter was walking on the water. Then instead of still focusing on Christ, oh, I am above human. Oh, I am superhuman. Don't take God's glory. Oh, yeah, that's Hebrews 7 reading. Hebrews 5 verse 4. You know what takes this one upon himself. But when you don't believe there is a principle of a mover around you. You are not the cause of evil. You are not the cause of good thing. You are not the cause of charity. God is using you as an instrument. Amen and amen. God is only using you as an instrument. You have bound Peter to an Israeli and started fighting back. And started this he started sinking. Amen and amen. Stay focused. Even if you were 3 days or 4 days or 5 days to live or 1 month to live, assurance, 100%.
were shouting, your presence is a disturbance. Your call will give me disturbance. No, be so. Never you be frustrated. Your success story today, but success story of somebody years back. Ever hear you on your socket beginning? Have that faith. Or when Bartimaeus didn't fight back, he was focused. Even can the mother dear higher cancer? Can the mother never get it? Now call no Yana child to the louder. Have mercy. When you go before God, humble yourself. When you go before God, don't tell him how talented, how versatile, how powerful you are. Humble yourself. Amen and amen. Oh yeah, that humility the world greatest ratio from the Latin word humus. Humus. I got your wine. I got no wine. I don't wine. I never get it. Wine, you never get it. Humus, humility. Amen and amen. Yabu Christian. Osiana Christian Are you a believer? Can you reason it a believer? Are you a believer? Do you know the powers of God? Do you know have you had that encounter? Madame Bartimaeus had never had encounter. The faith of Bartimaeus he was blind. Amen and amen. Amen and amen. Alright, some of you, I think I speak in tongues. I had that encounter in my parish last Pentecost Sunday. So one man I said, and the Spirit arrested him. And he believed. Amen and amen. And he did what? He believed. He believed. Christians, stay focused. Stay focused. Humble yourself before God. Let's use Bartimaeus as a case study. In Hebrews 7:25, I say our God is able, abundantly able to deliver and to set free those who do what? Who trust Him. 1 Peter 5:7, Psalm 37 verse 5, once again, unload all your burdens unto me. I will do what? I will take care of them. Malachi 3:6, also I am the Lord, I do not change. Heaven and earth will pass away, but my words will never pass away. Remember Isaiah 55:10-11, I was singing, come on, God, they can minus the map for you. Each year, room where, or maybe you could no change ways it here. Jeremiah 1 verse 12 is saying, I look forward to the fulfillment of my word. And I want you to have that encounter like Bartimaeus. His tools he conquered. His tool in order to conquer. You have no obstacle. But just pay attention. Remember the first time he shouted, have mercy on me. Just no matter how serious Lord. Remember, I think we did someone offered more than 1,000 sacrifices before Chineke. Isaiah 32 verse 15 also, until the Holy Spirit comes upon the desert. The desert shall be an shall until. Keep pushing until you see the I will never let you go. Remember Genesis 32:26. I will never let you go unless you do what? Psalm 113, 7-8. Also, please say, man, go for a more when you're broke. You don't come out in public again. Focus on God. Remember, Psalm 50, Psalm 23, Psalm 25 verse 3, and Isaiah 50 verse 7 also. Those who put their trust in the Lord can never, shall never be the what? Be disappointed. He shouted, and just any attention, see, come. They are warrior obstacle on the door is in the sea. What's the new prophecy? Take courage. Jesus never mentioned take courage. What Jesus told Bartimaeus, born here,
That celebration, I want to think I sing it without them. All hanging in the connection. The glory is to God. Read Psalm 23. I'll see he prepares a table for me in the presence of my enemies. Kachumu onye na onye ngozi. Onye na anapụta ndị eji. Onye na anapụta ndị ekere abụ. Kachumu napụta anyị n'abụ nke ibe isi, n'abụ nke marriage, n'abụ nke nwa, n'abụ nke ọrịa, n'abụ nke agaghị n'ihu, n'abụ nke nkọcha, n'abụ nke mmegide, n'abụ nke ịgba asị. N'aha Jizọs. In John 8:32, you shall know the truth, and the truth shall set you free. Let the truth of over this message, and on John 8:36, if he sets you free, if Christ the Son of Man sets you free, you're free. May you be set free as my teammates. And when you do,
ekpere nke ndị kwere ka anyị gee ntị.
etu akwa akụkọ si mee mgbe erichara anyasị o buru iko nsọ ọ na-enyekwa ekele n'ụtụtụ onye maazị ya na-asị na ihe oriri nke okwukwe anyị na-ekwupụta ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị o Kristi. Nna cheta nkọwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndị n'iko nsọ nke nzọpụta na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji manarịọ ka anyị bụ ndị na-anata ahụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na cheta nzukọ gị ga-azụrụ n'ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị Francis na Bishọp anyị Hosea Gomez na ndị ofufe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi na-eke Chukwu na ndị apọstọl dị ngọzi ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ebe ndị ebighị ebi ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Gị udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu. Emekwana anya na njọ anyị ga kama na okwukwe nke nzukọ nye udo n'ịdịkọ n'otu uche gị si chọọ gị bụ onye dị ndụ na-achị ebi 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 ebi. Udo nke osepụrụ ụwa dịrị unu mgbe niile.
sacrament most holy. Operate on thanksgiving. Onye nwanyị biko mee ka ihe a dị n'ime ọgbụgba ndụ gị zuo oke n'ime anyị. Mekwa ka onye ahụ anyị bụ onyinye ya n'ụwa bụrụkwa onye anyị ga-enweta n'ezie n'ụwa ọzọ site na Kristi onye nwanyị. Ndị na-akwado confirmation agbasa unu gaba na chọchọ ebe unu na ndị nkụzi ha ga-akpa nkata. Nne na nna ndị confirmation sponsors na ndị ya nwa unu na ndị nkụzi ha ga-akpa nkata ma agbasa ozugbo. Onye ọbụla nwee ndidi unu ejebe ebe ahụ. Dịka anyị si wee mụọ ọkwa na mbido, ọnwa Nọvemba bụ oge anyị ji elote ndị niile nwụrụ anwụ bụ ndị metụtara anyị n'ụzọ dị iche. Na ụlọ ụka Katọlik niile n'ụwa niile, a na-elote ndị niile nwụrụ anwụ n'ọnwa nke Nọvemba. Oge ahụ na-aka a na-aka ụka ebe a, anyị nwere obere nkata edebe n'iru ebe a. Inwe ndị nke ị nwere, ndị rapụgoro ụwa nka ị chọrọ ka elota, itinye na dee aha ha, tinye na efere onweghị ike kwụsịrị ya, itinye na basketi nke ahụ. Bọsị ọbụla anyị bịara ụka ebe ọ ga na-adọ n'ihu, ọ bụ maka ya. Ọnwa Nọvemba ga-ebido n'izuụka anyị nọ n'ime ihe All Saints, bọsị a na-eri oriri onye ọbụla ndị niile dị asọ, ma nke m ma nke gị, onye ọbụla All the Saints ụbọchị anwa. Tuesday ya All Souls, ụbọchị All Saints a ga-enwe sọsọ okwu ka ebe a. Ọ ga-abụ 8:30 AM ka a ga-eji were ke ya. 8:30 AM ka a ga-eji were ka ọ bụ ụbọchị All Saints. Ọ bụ etu a ka o si wee dọ. Anyị na-ayọkwa nne na nna ka anyị na-enete ụmụaka anyị anya, mara ebe ha nọ, mara ihe ha na-eme,
Gerard Osuaku, Healing Mass, October 30, 6 p.m. ebe a. Ndị Night of Columbus Iwere Council nke nọ ebe a, ha nwere bekse ma ọ bụ na mgbasa biko ka anyị kụnyere ha onye ọbụla ka anyị kwadozie ha ike kwado ndị Night of Columbus Iwere Council nke nọ n'ebe a nwa ọ bụ ha na-akpọ anyị ka anyị bịa agbasa ha nwere ihe ndị ha ga-ele Bethel. Udoka na-enwe health fair on November 3 agbasa ụka 2 p.m. to 4 p.m. na church hall ka ọ ga-abụ. Flyer ya dị na bọọdụ. Ọ bụ ndị Udoka na-abụ maka ya. Onye unu nwere ike ịjụ maka ya ndị Udoka ma ọ kachasị Helen Obi bụ onye ziri m ozi. Ezinụlọ Franka na Emmanuel Ebunilo si ka anyị kene ndị St. Eugene niile oge ugbu a ha nọ n'uru maka mama Franka rapụrụ ụwa nke ọ kachasị na Fraịde anụnwa gara aga akara ụka ebe a ọtụtụ n'ime anyị bịara ya ha wee sị ka ha na-ekene ụnụ n'ụzọ abụ n'ụzọ ma na ịkpọpụ ma na enyemaka ụzọ abụ n'ụzọ anyị si wee cheta n'oge ugbu a na ha na-ekene ụnụ ka Chineke kwụghachi ụnụ ya mmaji mmaji.
for all the youth. Bo Chika Anyanwụ, ọtụtụ n'ime anyị ma nne na nne ya. Ya na onwe ya abịaghị ebe a ugboro abụọ maka ụmụaka confirmation. Ọ na-eje all over the world, Australia, name it. Maka ndị high school, young adults, and youths. That's her specialty. Amali ama, mana rụrụ ụlọ ada emegide, ada aha mmanụ. Anyị amakọ ya ihe maka na ọnwụ anyị. Ka anyị jee n'ụbọchị ahụ maka anyị jụọ ebe ahụ, ka anyị nukene ihe. Nke a ọ na-eme ya n'ụlọ. Ebee ka ọ ga-abụ? Ese Peter Mkpọ Wilmington, nke dị by Castle over there. Mmetie kaadị anụmanụ na bọọlụ. Enweburu mesra ndị chọrọ ya ka ha nweta ya. Ọ ga-abụ November 22nd to November 23rd. Tata bụ ụbọchị oge ikpeazụ n'ọnwa Ọgọst. So anyị na-asị all the August, n'ọnwa October. N'ọnwa October. All the October babies. All the October babies. Let us stand. All the October babies. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear October babies. Happy birthday to Ancient and Monday, player Achalon. Now Friday or Kolomo, Kaja Lokeba, assuming you know what, it's my birthday today, I'm 70. So all of you are only the 71 and above, Unuke or Congress. Congratulations, God has done it. Happy birthday to you.
maka ohere o nyere nyekwu Reverend Chukwuma. Tony, thank you so much. Ọ dị m ka m ahazi na so people kwuru no all through this vacation I didn't step outside LA. I've been around, I've been with you all through. So one day I'll be going back. So thank you for your time. Thank you for the wonderful experience and you were together, for the opportunity to preach to you, to preach to myself, and the opportunity to know one another. As we continue to and Gosia Manero, whatever you know to Nega, you know, money make you marvel like on our boss, and you, Ekeremo, Otuno see, upon the common nine in Onama, the Omen, or Chinese see you to be a castle. I need organizing and working. Jesus. So it's just